to the ground as they prepare for brutal trench warfare. Ndewono amano mamano kano ụmụ Igbo anyị abịakwala ọzọ. Omenala Igbo efula ndị nọ na YouTube, ndị nọ TikTok, ndị nọ Facebook, omenala Igbo agaghị efu. Asị m ka m wetakwara unu ozi ọma nke taa. Aha m bụrụchikwa Nwaada Marlene Ngozi Chukwuka Onyeocha. Abụ m President of Igbo Women Ambassadors. Ụmụ nwanyị na-anọkọtara ọnụ kwedekwa n'ike na omenala Igbo agaghị efu. Igbo tradition and culture will not be swept aside. Anyị kwesịrị ike n'ihe gbasatara Igbo. Ihe anyị jikwasị every Friday, mbọsị Friday ọbụla dede m bata ngaji amata wee ke maọbụ afọ maọbụ nkwọ maọbụ orie. Friday gara aga anyị mere show, but my weakness record gị ọfụma. Ka ebidokwala m ihe ahụ ọzọ. Ndị TikTok gbaghara na echefukwara m itinye TikTok. Ịma oge ụfọdụ ndị carried away, ị naghị aghọtacha ihe ị na-eme. Adịbụ eburukwala m ihe a m buru bịa Friday, bịakwa taa nke onye echiri ya zee. Ka m kpọbata ndị edem Ezemmuo na-enyere anyị aka akọwa ihe gbasatara omenala Igbo, ọdịnala Igbo, ihe ọbụla otu o si bido na otu o si aga. Dedem Ezemmuo, ịbatala o. You're welcome, sir. Igbo mmanụ. Ndị Igbo ndewonu. Ndị Igbo ekelela m. Igbo ashim ya rela anyị mmata. Tata wee ike. Ashim eke ana anyị ọma. Ihe na-aghọta gị ihe orie na afọ na eke na nkwọ na-enye m nsogbu. Otu wonde aga m epiki ya, m ga-amara kwuru ahụ na ka m si asụ ngili Igbo. Gbagharanụ m. Ihe anyị na-achọ imeji n'ala Igbo. Anyị mụta ụmụaka anaghị asụ Igbo ọfụma. Nne m na nna m kụzikwara m ọfụma, beta ụmụ m anaghị asụcha Igbo, beta ha na-anụ ọmụa ka a ga-ejide n'olu gbasara nke ahụ. Bedede Ezemmuo, ịbatala. Thank you. Biko kọwakwara anyị onye Igbo ọzọ ọfụma. Every time anyị batakwa, ndị na-abatara ụfọdụ ndị new people na-abata ka ha mara exactly onye Ezemmuo bụ na ihe ọ na-represent. Eweliwe anụcha m ikwuru. Ka ị introduce kwa onwe gị ọzọ sa, ka ị gwakwa ha ihe ọnọdụ ịnọ n'ala Igbo, ihe gbasatakwara omenala Igbo na ọdịnala Igbo. Okay, ndị be anyị ndewonu. Aha nwụ Maazị Iheanyi Chukwu Anyanwu. Edum ihu agbara, ihu mmụọ, ihu amadụ, ahụ Ezemmuo. Akpọm otu onye n'ime ndị ntọala ọdịnala. Nenewo ntọala ọdịnala. Ntọala ọdịnala wụ otu na-ahụ maka ihe gbasara ọdịnala na omenala. Ọ wụ otu jikọrọ ndị otu ọdịnala niile ọnụ. Otu na-eleka ihu mmụọ niile n'ala Igbo. Otu na-eleka ndị niile eji agụ mmụọ, ndị ọla eji eme omenala, ndị ọla eji eme ọdịnala. Ọ wụ otu ntọala ọdịnala ejele anwụ. Ahụkwana m otu onye n'ime ndị isi na otu ahụ, nke nwa bekee ji akpọ president. Otu anyị ndị otu eji asị aga emegide ndị ọdịnala. Otu eji agba mbọ ịhụ na enwe eji megide onye ọdịnala anya afọ ha meghe n'ime. Ozugbo ihe ndị ahụ ndị nna nna anyị udo mara ma ọfọ ma ha apịrị apị ma ihu mmụọ. Ọ oke na ọrụ anyị ilegide ịhụ chi emebi ihu ya. Anyị akwụkwọ ndị mmadụ chi enwe kpa gbara ji akpa gị ike, ọfọ ji akpa gị ike ebe ke nna ga-egidefu ya, nne ala anyị ya. Anyị ga-ndozi ma onye otorukwa nna toruo oche ọ chọrọ he nna ya ahụ, anyị were hụ ya nye onye ahụ. Ọmụaka eji abịa akpọ nwa bekee, akpọ ndị ụka, nwa aba kpọọ ya ọkụ olo. Ọ wụ otu ntọala ọdịnala. Ọ wụ otu anyị ndị eji ahụ maka ya. Otu shi omenala Igbo agaala, ọdịnala Igbo agaala, akụkọ ndị Igbo agaghị ha efuru efu. Ọha mere ihe ọla gbasara Igbo o ji
enu anyị ọkụ obi ndewonu aha nwụ Ezemmuo Iheanyi Anyanwu ọ ga-akpọ Maazị Anyanwu ndewonu. Ndewo Maazị ịbatala ịkọwarala anyị ọfụma. Ndị Igbo gbakọtakwara n'usorokwa anyị na-ege ihe a, ma ndị na-anaghị anụ Igbo jikwara na TikTok na-eso anyị gerenụ ntị, emechaa mebi umechazi unu jụọ m nkọwara unu na asụsụ oyibo, betu ugbu a na asụsụ Igbo ka anyị na-asụ ihe a. Ihe isiokwu anyị jikwa mbata taa, anyị ji isiokwu abụọ bata taa. Nke otu bụ echichi nwaanyị Igbo anaghị echi. Ọ dị very very important, ọ dị mkpa na anyị kwuru maka ya. Echichi nwaanyị Igbo anaghị echi. Nke abụọ bụkwara maka ezinụlọ. Ihe anyị ji bubatakwa nke echichi bụ na emere ya last week, but anyị mere mistake, but ka m apologize kwa again, gbagharanụ m. Bedede Maazị Ezemmuo, biko kọwara anyị ụdị echichi nwaanyị anaghị echi n'ala Igbo. Echichi nwaanyị anaghị echi, nna m na-akpị ya nwaanyị akala abụọ anaghị echi n'ala Igbo. Igbo mma mmanụ abịaghị gbachiri echichi, maka echichi eji echi mma na-echi wụ ọwụgwụ akwịgala onye ahụ akwịgala. Enwere ugwu eji akwịla nwoke, enwere ugwu eji akwịla nwaanyị. Kpanakpọrọ ọsọrọ ya jere ọnjụ ka eji akpọ nwoke nna, akpọ nwaanyị nne. Ọwụghị otu, maka nne nwere ọrụ oji arụ, nna enwekwa ọrụ oji arụ. Abịakwana ihe gbasara ichi echichi, maka ọ bụ obodo eji afọ achị nwaanyị agbaala mbọ, nwaanyị imega he mmanụ atọ he mmanụ anọ kwesịrị ime. Anyị nye ya nkwado, anyị kwekwana ya shahụ megara anyị mma, anyị kpọọ ya were otu echichi ya. Ọkpa obodo eji eme ya. Kama e nwere ha ejilechi na nwaanyị, ejilechi na nwaanyị ọzọ, ejilechi na nwaanyị nze, ejilechi na nwaanyị ọzọ, ejilechi na nwaanyị nze. Kama ụwa ka anyị n'ime ya ụtara efuola eze. Ụmụ nwaanyị ụfọdụ ji achọchi eme emume ha mere ndị nwoke. Ị ga-ahụ nwaanyị ya gbagicha echi na ya high chief, na-edewa high chief wee okwu ndị bekee, ọ gbasaghị anyị. Even asọ nwe nwuchie gị triple chief, ka ahụ ụka gị onye chinga gị. Anyị kwugawa omenala Igbo. Chief onweghị omenala Igbo. Chief bịara abịa, enwekwana okwu Igbo wu chief. Kama ozugbo ndị ahụ eji achị eshiri nwo chief wu ndị eji eshi ewere abịa eshie gị ọnwa na-etiri ọha. Maka onweghị nga ọnụ iji maga aka obi kelee gị maka ha imere eshie gị ọnwa na-etiri ọha, maka iji emegala ndị bekee nnu gesha na ashiri gị chief. But ile ya lejie anya ama ha ahụ ihe ndị eze ji eji akwado ndị nyegala nwa aka. Onweghị mgbe o si gbasa omenala Igbo. Kama anyị ewerela ha chief ahụ shio ya wụrụzie part of our tradition. Onweghị tradition Igbo ọwụ, maka enweghị okwu Igbo wu chief. Onweghị okwu Igbo chief. Ha ahụ ihe jiri ma mma n'aka obi. Igbo eji eshi iwu nze, Igbo ji eshi ọzọ, Igbo ji eshi osu mmụọ, osu agwụ, osu ji. Igbo ji eshi eze mmụọ, eshi eze agwụ, eshi eze ji. Igbo ji eshi duru. Igbo ejile eshi na chief. Enwere nwaanyị ndị echiche na chief nwebe nwụcha nwanwụ ndị ọzọ. Amana m ga-anụchie nwa ọzọ, maka enweghị heri ọzọ nwaanyị. Enwekwana heri ọzọ ụka. Ihe ndị niile wa arụ nye ihe gbasara Igbo. Nwaanyị ejile echi n'ọzọ, nwaanyị ejile echi na nze. Enwere nwaanyị eji echi dibịa. Enwere dibịa nwaanyị. Ụfọdụ ji awụ ndị owu mmiri, ụfọdụ jikwara ndị ji akpọ onwe nwe eze nwaanyị. Nwekwanụ ndị dibịa nke agwụ mara nwa, agwụ ala, agwụ isi mara nwa, ọhụụ agwụ mmiri, eshekwa nwa dibịa nwaanyị. Kama mgbe ala wala ụmụ nwaanyị ji eso ndị di nwa echi echichi. Ma akọwala gị, enwere ihe eji akpọ ibedo ala Igbo. Enwere ndị eji asa njọkụ ọwa jọkụ. Ha wee echichi ndị Igbo eji echi. Enwere echichi eji echi ọwụ njọkụ. Nwaanyị njọkụ ha eji akpọ ya mma ji. Ha eji echi nwaanyị njọkụ wụ mma ji. Echi di ya njọkụ, echi ya mma ji. Enwere gị bịa ala Igbo, enwere ndị ji asa igwe. Hapụkwa ndị ka eza gị igwe na-acha nwa ndị eze.
enweghị igwe enweghị anything igwe enweghị ihe gbasara ya ọchịchị enweghị gbasara igwe na ọchịchị enwere ndị eji echi igwe ha hụkwana igwe ka ala ya wụ mmanụ richara aka ya rụcha ịwala eji echi ya mmadụ ma onye ahụ toruo o nwere onye ahụ ga-etoru enwere ndị eji agha echi igwe echicha nwa igwe echie nwaanyị nwe nwaanyị igwe echi onye nze echie nwaanyị ya lọlụ echi onye ọzọ echie nwaanyị ya lọlụ eji anụkala chie nwaanyị ọzọ eji anụkala chie nwaanyị nze kama igbo kwubila ka a na ụmụ nwaanyị na-abịa nwụcha nwụchi gị ọzọ amanụ m ihe mere ọzọ ji wuru nwaanyị eji echi obi aga nwoke faracha echi ga Nwaada nwoke echifu nwoke Nwaada enweghị gbasara nwoke na ada ọ ga-eji nwoke ezinne bọtụ nwaanyị fụ acha echi gị ọzọ nwaanyị fụ acha echi ga nze enwe nwaanyị ndị eji eko nwụcha nwụchi n'ọzọ bekee nwụọ ama m uduru mba chiri nwa ọzọ ahụ amakwana m emere eji ichie nwa ọzọ ihe ndị niile wụ arụ ndị ewu maka ọtụtụ n'ime ndị kpụrụ onwe nwe ndị eze na ndị igwe amaghị omenala ana mega ihe niile nwe omega iji zuru ihu ọ iji nara ego emega ahụ ya chi nwe omejie omenala obodo maka amaghị akara inwe na aka ịkpa nwụ ha gbasara omenala ha wee ebe nsogbu chiri bịa anabịa nwaanyị agụgụ m onye eze ya chọọ mma na atọ mma na anọ o nwere ike wụrụ ụmụ agbọghọbịa ọhụrụ cha nwe gbara ego ya echi nwe echichi nwe kwesịghị ichi ya akpakpa nchikwe nwaanyị echi nze nwaanyị echi ọzọ gbagicha ya wụ ọzọ ọwa arụ nwaanyị afọ agbagicha ya wụ nze ọwa arụ Maazị ịsịlatị na o nwere ndị na-echi echichi ndị a na-echi echichi ndị ụmụ nwoke a dị sọpụ a na-echi echichi ke ndị na-echi ha echichi anyị nwere igwe n'ala Igbo kedu ndị na-echi echichi ọ ndị eze anyị nwere eze anyị nwere igwe n'ala Igbo na-echi ha echichi ke ndị na-echi ha echichi and then ọbụkwa na echichi aha dede ọbụkwa na echichi ahụ ndị nke ahụ maka ọha na-echi ụmụ nwaanyị ahụ a na-echigharị ihe a kedu ụdị ọtọriti kedu ụdị staff of office a na-enye ụmụ nwaanyị a ma ndị ụfọdụ a na-ekpunye okpu mme ma ndị a na-enye amanụ m aga m akpọ ya ọfọ amaghị m nke bụ ọfọ na nke na-abụghị ọfọ Igbo but ọ bụgodị nọ representative of ọfọ I suppose ịnya nwaanyị ịma ịgwa gị ka enwe eziokwu ịbịa n'ala Igbo ndị chiri echichi nri nwori puku narị itoolu echi nwe enweghị isi enwe ọfọ nwoji jiri m akọwara gị ihe mkpuga ịma ndị echiga ndị echichi iwu ndị ekporo onwe nwe ndị eze ajụjụ ga-ajụ onwe gị kwanụ ndị eze niile ole ndị echiri nwe echichi ihe ndị eze eji arụgo ọrụ wụ ihe nwa bekee nyere mmụọ njikọ onye eze ọbụla ya wuru eze ya ejem ụyọ gọọmenti gị nara staff of office nara akwụkwọ ejighị ha ọfọ obodo arụgo ọrụ ọfọ ahụ nwa eji ọhụụ na mmụọ ikikere gọọmenti nyere m ka nwa ji arụgo ọrụ ikikere ahụ ka nwa ji eshinga ndị ahụ eshi onjikọ ọrụ mma gefu agịcha onye eze gọọmenti nyere akwụkwọ gọọmenti nyere staff of office ahụ na ji ike mmụọ ji obodo kwadoro ya ka e wee jikwu kama ike ya shi from gọọmenti enweghị ihe gbasara ya mmụọ enwekwana ihe gbasara ya omenala ọdịnala obodo ahụ maka onye ji ike ọdịnala na ike mmụọ n'obodo wee onye isi ala onye isi ala ọkwa onye isi ala ahụ kwesịrị isi ewere chi gọọmenti ga-enye onye eze akwụkwọ ahụ ọnwa onye isi ala ga-ekuma ya ogbu mgbe eje na gọọmenti akwụkwọ onye eze onye isi ala kumara okpu ji ọfọ mmụọ jikwa ke mmanụ kama onye ka gọọmenti nyere akwụkwọ nye ya ike ọgwụ onye isi ala kumara ya okpu onweghị ọfọ mmụọ ji maka ọ ji ewu ndị eze chi ihi echichi nwa ejemaje kpọọ ndị ụkọchukwu enweghị gbasara ụkọchukwu na ihe n'ala Igbo ihe nọ n'ọdịnala Igbo enweghị ngosi gbasara onye ụkọchukwu ha onye ụkọchukwu baba weghara gị osisi akwụkwọ Baịbụl ihe gbasara omenala ihe gbasara ntọala Igbo onweghị ngo siri gbasa ya enweghị ụkọchukwu ga-ejikuma gị okpu gaa wuru eze echigala Igbo
shagi guzo n'ihe n'elu mmụọ ọwashi maka ala Igbo ekere ya n'ọfọ ọfọ ndị ahụ ekekwa na ya nụ aka ndị isi agbara ọ na-aka ndị eji ihu mmụọ maka ejebedo obodo eji enwe ihu mmụọ ya bụ nwere kewu ihu mmụọ nke obodo niile na-akpọ Central Shrine ndị ahụ ji ọfọ ahụ ndị nwere ikikere ishi mmadụ echichi nwa ochie ga-echichi ahụ ma mmadụ ma mmụọ anaba echichi ahụ nwe ochie gị ụfọdụ ndị eze ndị ọwụ ndị ahụ chiri nwa echichi kama nwa nwoke nwụọ na ike nwụ chi n'aka gọọmenti ma kemgbe nwa bekee chiri megide anyị akpagbu anyị ọwụkwa anyị ka nụkwa okpuru ọchịchị nwa bekee na chi n'aka ndị gọọmenti nwoke ga-enye m ikikere ha nwe n'ebe nwe nwere ikikere ahụ eshinga ndị eshi nwe oshinga ndị ahụ eshinga ndị onweghị gbasara ya mmụọ ọwụ ụzọ iji ruru ego ụzọ iji kwụọ ndị nyegara nwa aka obi onweghị ihe gbasara ya mmụọ ọ njikọ iji ahụ onye kpọrọ onwe ya chief ọchịagha chief o ji eriri aba ole nga oriri onweghị ọsọ onweghị ozega maka ha nyere ya ahụghị ike mmụọ ha ji iwu ha nyere ya ike obodo enweghị gbasara ya mmụọ maka onye kpọrọ onwe ya onye ọbụla kpọrọ onwe ya onye echiri echichi ebe ọla ọnụ na-akụ 6 ọlago ya na-akwa akụ 6 ya ekutu okpu ya olesmọnụ nga bụta ka onye gawa gacha ahụ chief ga-ahụ ya ekwu okpu ọ n'ime night club o so ụmụ nwaanyị echi ekike ishikpa onye kpọrọ nwa ya chief onweghị ọsọ onwe ike jụọ onye paghara eri ma gị paghara nwoke Igbo ori nwoke Igbo ole echiri ejiri erileri nga na nga ọla ọhụrụ ya bịakwanụ nga ga-abịa bifo ya eri ya ajụmakwa gị ya ga-ewuru nwaanyị ajụma gị na nsọ ndị echighị echichi enweghị enwe nsọ enweghị ihe mmụọ nsọ maka echichi nwe ahụ echichi mmụọ echiri nwe wee echichi obodo kụrụ nwa aka obi maka emebi enwere enwe megala obodo echi onye ka esi ma ndị ka echigara nze na ọzọ ugbu enweghị ihe mmụọ nsọ erighị nri nga na nga ụla nwa ọhụrụ nwoke Igbo echiri echichi ejiri ike eti ihe ọnụ nwoke Igbo echiri echichi ejiri ike eje nga mmanụ nwụrụ ndị kugbu enweghị mmụọ nsọ ịhụrụ so maka echichi ga-enwe m isi nke isi na adịghị aga nga mmadụ nwụrụ so eche m n'ọsọsọ ọ bụrụ onye gị di gị ma nwunye gị ma onye nwa gị nwụọ ị gaghị aga so ebe ọbụla onye ọbụla nwụrụ onye chiri echichi anaghị aga ebe ahụ di gị ọnwa gị nwụrụ ndị ka ahụ gbasara gị ị nwere ike iriprezent but onye ke wọnsụ mmanụ nwụrụ ejili ike eje nga mmanụ nwụrụ onye du oche ihe ejikwanye ije nga mmanụ nwụrụ jeji mene onye nwere anya iji ahụ mmụọ ngejima nga ozu dọrọ iwara onye mana akpachakwa gị ndị echi ga-echichi ụbụla ka enweghị ihe nsọ enweghị ihe nsọ ga maka achị onye eze ka ya anụka maka onye ọla echiri echichi kwesịrị inwe ihe ndị ọ ga na-ezere the word nze means izere something enwere ihe ndị o kwesịrị ị na-ezere kama enweghị enwe ozega ha ahụ enyere mmụọ kpọkwala ya oke nwa bekee ji awa just ordinary title ọgbanwejigwo ahụ ga-ahụ ụmụ nwa omenala ndị emere ka nwa bekee ji akpọ Richard ahụ ga-ahụ ya ha jọsụrụ mee amaghị m onwere effect amaghị m onweghị effect ị ga-ahụ mmadụ ya afọ agbaghịcha echiri ya ga-ele nwa akụrụ ode a si ga-echiri ya nze gị lekwa na agwa ike agwụ gị ga-eme mana ndị nze ebere so ihe na-agwa m ugbu a dede so ọ bụrụ dat na echie isi na oge ahụ a na-echi di eze ọ bụrụ na a na-echi gị di gị ihe ọbụla a na-echi ngụ wee chie nwunye gị eshima nwoke echichi eshima nwoke ọzọ eji eshingwa nwaanyị ya but ha eshiga nwaanyị ga-awụ ọzọ ha eshiga nwaanyị ga-ewu lọlọ ha eshiga nwaanyị gị wosode eme because ọnụ ga-adara
ọ maka gị ka eji enye gị ha ahụ ihe nkwa n'ebe ya asị echini m chief chie nwaanyị m chief nini wu chief enwe okwu Igbo ọwụ dị ka njụọ gị nwaanyị na-anọghị na di a na-echi ya echichi ma ọhịa nkọwagala gị ịma na enwere ikenga abụọ eji eprotect nwaanyị ikenga abụọ eji eprotect nwaanyị wụ otu ikenga nna ya otu ikenga di ya iwala ọnjụ ka nwaanyị alụghị di họlụ omega ọ ga-adọrọla ezinụlọ nna ya iwala ọ ga-adọrọla ezinụlọ nna ya ga-alụkwanụ di ya ezemazi ya dị mgbọ di ya eji aka ọma dị mgbọ ịhụrụ ya kpejachi na enwere arụ nwaanyị ga-eme iwala arụ aha bịa di ya ugbo bọtụ ya nwaanyị alụbedi ya arụ ahụ ọnwụ nga nna ya ka ọ ga-abịa iwala nga nna ya enwere ike na-eme afetu nwanne ya ndị ka nwoke bọtụ ọnwụ nga nna ya ka arụ ahụ ga-abịa na nwaanyị alụghị di nwere ike eme na ndị obodo here mma obodo achọ ịkụ ya aka obi ọ ya nga aha na nnukwu gacha eji esi nwo chief obodo chiri nwere ike ịchịkụ ya aka obi ọwa ikele ya maka ha ọmụ megolo obodo nwere ike bụrụ onye dọọrọ obodo ọkụ ọdọ mmiri eze bekee nwechi ya bịa echie ya ezigbo Nwaada one of ebe ukwu iwala chie ya ezigbo Nwaada one of ebe ukwu ada anyị ji eme ọnụ ada dị ọra mma iwala echie ya otu echichi ahụ kwụọ ya aka obi ya n'afọ asha nwechiri ya chief kama ọ ga-agwa ndị mmadụ ha echiri ya ada dị ọra mma asha echiri ya chief n'iwu chief Okwu Igbo Okay, I understand. Maka o nwere ndị na London anyanwụ o nwere ndị ụmụ nwaanyị London emeela anyị ihere too much oge abịakwara na a na-echi nze na ọzọ ọkwa ụmụ nwaanyị Igbo buru ya dị nze na ọzọ prestigious club bete emecha ha kutusie chenji aha ha na-azazi just prestigious women's club or whatever without nze na ọzọ dị there. Then ndị nke a bilitekwa ugbu a sị na ha wo ndị agụ nwaanyị echefuola m ihe ha kpọrọ onwe ha bete ihe ọbụla ha kpọrọ onwe ha ha ekulite si na ọha wabụzi ndị ka everybody ike this time around. So asịkwa na oke ọkwa na unu bụ ndị ka onye ụmụ nwaanyị ọzọ unu karịrị ụmụ nwaanyị niile nọ na ihe a n'ala Igbo mma ka ihe unu jizi bịa buru ihe ahụ unu buru dịka ọfọ kpuru okpu mmee na-ete egwu na-anụ nke wechara m iwe bụ na-ana ụmụ nwoke aka atọ dedị ma ama m na anyị ekwuola maka ihe a wiiki abụọ gara aga but o nwere ndị ka na-ekwuruchikwu ya even this Sunday ha chọkwa ka m batara ha ka akpa maka ihe a na o nwere ihe a bụ ka anyị bilivu na-alụ mere n'ala Igbo but ha na-asị na ọwụ ga-alụ datị na ihe na ha etolitere ihe ụmụ nwoke na-eme na ha dịkwa suppose ime ya ihe anyị kwuru ugbu a na-echiri ha chief na-echiri ha echichi dedị a na-echi ụmụ nwaanyị ọ bụgodị na a na-enye echi ụmụada ọ na-echi ga ada ukwu adị ha a na-ekpuwe ha okpu mmemme ekpu red a na-achị ha ihe n'aka ịma ihe mere onye Igbo ndị Igbo ma he bụ kama onye Igbo ochie da aparị o ji ada ya daruo isi iwala ana ihe mere anyị eji ada aparị mma ụfọdụ ji awụ anyị ji enweghị mmanụ mere gị lee anya lezie anya ma ị ga-ahụ shi ozugbo ndị niile na obodo anyị Naijiria ọ naanị ndị Igbo wu ndị eji bịa ka nwa bekee ji akpọ fashọn arụ ọrụrụ inwe ike ga ahụ nwaanyị Bini ga-ederesi Ọba of Bini or dress ya as an elder of Bini. Inwe ike ga ahụ nwaanyị Yoruba ga-ederesi as Ọba of Yoruba or dress ya as an elder of Yoruba. Ọ naanị ndị Igbo ndị eji da costume arụ ọrụrụ anụ ọha ọjọọ. Ị ga-ahụ ma agbọbịa nwofu anwụ ewere enwere okpu agụ okpu ka m ji use last week okpu agụ
ị ga-ahụ ma agbọghọ bịa nwee kwuru ogbu agụ shango mega content inwe ike ahụ ya onye bi na-enwe ike akpọ udoro agba onye Yoruba ga-akpọ udoro agba onye Hausa ga-akpọ udoro agba nwaanyị Igbo ga-ahapụcha uwe niile o kwesịrị ịsụ ri a nwaanyị Igbo maka anyị ga-eji anyị amara naghị kama iberibe ka anyị rịkpa ọrịa very visible anyị ga-eji chi enweghị anyị ga-achọchi ndị mmadụ kwele anyị ugwu anyị nwoke anyị ejikwa na kwele ha ahụ nwoke anyị ugwu kama anyị ga-achọchi ndị mmadụ kwele anyị ugwu onye mba kparịm anyị na iwe onwe anyị bụta anyị bịa anyị eji aka anyị akparị onwe anyị ụmụ nwaanyị ị ga-ahụchi ụmụ nwaanyị ahala ụlarị nwa eji afọ arị ma nwụọ mma ozugbo nwe niile na-achọgị ike okpu mmemme gị na-agaji onwe gị chi eleghị ihe uru onye ga-eri ya ike okpu anya ndị ka anyị ikwu ya enwere awọdụ e nyere anyị enwere uru anyị ri aga chi anyị ike okpu nwaanyị na ga-ahapụ o kwesịrị iji arị nwaanyị chọgịrị nwoke emekwa gịcha ndị nwere uche kama enwere ihe m chọrọ chi anyị ha chi emere onye ọla mere ya a na-akwụ ụgwọ ọrụ ya maka ha chi eme na ọhụụ omenala gị mee ya ọwa arụ ka ime mmadụ mere ni mmadụ mechara acha arụ eme na ya enweghị ga-eme nwanne ha ga-eme nwere nwa bekee ji akpọ consequences ha ga-eme achakịrị adọ mmiri okwu chiekwe ala ike maka mmiri bịa ọ ga-atịrị ya achakịrị adọ mmiri ukwu chie ya ala ike maka mmiri ahụ bịa onwenye ma ụdụrụ ike ọ ga-eji bịa maka ya bịa oge echere akịrị ọnwụ ndị ga-eji aka dọala onwe nwodo achara onwe nwa dọla ụmụ mmụọ nsogbu echi ugbula ka nwa ya lụma aga amaghị ya nwa ya lụga ya chọma ibu onye acha hụ jikwara ọrụ nwanne ya nwaanyị hụ jikwara ọrụ nwanne ya mpa ya hụ jikwara ọrụ nwanne ya ma chefu oche ọwụ ihe nzuzu niile o zuzuru ahụ bịaga ụmụ ya ụgwọ nzuzu ndị ahụ o zuzuru maka o ji awụ achị ukwu ji agụ mgbada abịa ya ụgwọ maazị Ifeanyi abakwa n'ezinụlọ ọnọdụ ihe ọzọ nchekwa ka anyị kpata okwu bụ ihe gbasatara isi agụ anyị na-eji akwa akwa ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke ọganizeshọn ma agwa m ha na nwaanyị adịghị sọpozi iyi isi agụ so ọ bụrụ na ị ga-akọwara anyị maka ha na wọchị kwa ugbu a ndị otu m na wọchị ugbu a ka ha mara ma ọmụa fabriketiri ya ma ndị rọng ma ndị rait dede biko tinyekwara anyị ọnụ n'okwu ahụ ihe gbasatara isi agụ iji kwa akwa ịma ka ewe eziokwu ndị Igbo enwe na ha eme o jiri anaghị ejiga ndị mmadụ cha ahụ uke nwụọ kama tupu a na-ekwughe ndị anyị chọkwala ebe ihe ndị esiri bịa ụmụ ihe ndị akpọrọ fashọn yes ọwụ Igbo eji asụ omenala Igbo ịwala kama anyị amara na chi ụmụ ihe ndị na mbụ ọnụhụ maka ihe ndị Igbo eji ihe nwe akwa ndị Igbo ke ndị Igbo eji aka nwa eme nwoke eji akpọ akwa ọcha ndị aniọma ji akpa ya eji akpa ya akwa ọcha ndị Enugu ji akpa ya akwa ete ịwala ọya ka ndị Igbo eji eme tupu enwee ndị zụga ahịa traders nụ abịrịba nwe m introduce this isi agụ ịwala anyị zụga na mere introduce even up to na-enweghị ebe eji produce ya n'ala Igbo ma e mere introduce ndị Igbo yuzu ma ọgwụ nwoke kwanụ ka emere na ya bifo ọgwụ nwoke ji eyuzu ya ha mere na ụmụ nwaanyị anyị enweghị achọghị m ikwuchi ụmụ nwaanyị Igbo enwere respect kama most of ndị ahụ ga today ndị ka agbajiga ndị ka n'ihu enweghị nsọfụrụ maka nwaanyị nwee nsọfụrụ ha ha mara na edomana di ya ụmụ aga nwaanyị ga-eje rie edomana di ya mee ya ọnụ bifo di ya bịa ọrị mma maka e nwere ihe achọrọ m anyị mebe ezinụlọ aga m akọwa ha ụfọdụ e nwere ihe nwaanyị ga-eme ya avụọ onwe ya ọnụ maka ụwa emejikwa na ema nke ọ ga-aba na nwoke baa na nwaanyị kama ọwụ onye hapụrụ ọnụ ke ya maka gị hapụ ọnụ ke gị bụ ọnụ onye ọzọ ọ ga-abacha gị iwala ọ ga-abacha gị maka emehụ na gị ọwụ ike eme na nga ahụ lekwa onye eme na ya hụ nwaanyị Igbo ome ga-awụ ha ahụ nwoke ama enwere dis nwa bekee ji akpọ ya
obsession. Iwala. Nwa bekee ji akpọ ya obsession. Ihe eji ha achọ enwere oke ọchịchọ ya chi imeghe ụmụ nwoke emega. Iwala eji ha chi ime ụmụ nwoke emega. So ya anyị na-like ịma aka wit ụmụ nwoke ihe ọbụla ha chọrọ ịma ya ọwụ imeghe nwoke emega. Mana jisila mecha ya nene ka ị na-aga nene ka a ga-enye gị. Nene ka a ga-enye gị. Enwere onye ga-akụrụ gị aka. Iwala enwere onye ga-akụrụ gị aka. Ịma na enwere ihe nwa omega mejila ala. Enwere ihe mgbara ụmụ nwaanyị ndị m hụrụ ebe mashi nwa bekee gwara gị si gị som ụzọ ya. Anyị bekwala ihe gbasara alụmdi na nwaanyị. Nwa bekee si gị ahụ otu nwoke otu nwaanyị. Then go nwoke gị na jụọ onwe gị si nwa bekee na nwoke ya mega ya. Ele uduru my popular English. Ele uduru success rate nwa nwere. I see that 99% of their marriages are scattered. So how come that their system is not working? Because I shall work before I work on. So if I work on, how do you not think that no guy work will go work again? What I'm saying. Result ya bịa 100% result onwega 90-something% wrong. So let me na jiri cheshi go nwoke ga-akụzigala na ị ga-eme ya karịa onye ahụ kụzigala gị ya. Anyị ga-achọ maka nwa bekee paghara ihe feminist this concept ndị ebe ka anyị apara isi. Ụmụ nwaanyị ndị ọcha ahụ paghara ya mana dị chen mana ajụ ụmụ nwaanyị Igbo she nwa bekee asat early 70s, the women were not voting in so many countries now in the West. Nwanyi women right to vote. Ebe 70s, early 70s, nwanyi women right to vote. I know how the women need to fight for their women right. But I can make sure that as far back as for 1940 something. Nwanyi Igbo, we are outspoken. Nwanyi Nigeria, we are outspoken. Yes. Anya na about women right. Anya na about Queen Amina. Anya na about Mafela. So many women stood up. That name when hon ike. Ime hon fodo. Ndo cha ga emefu. Ehune? Ndo cha ga emefu. Nwa bekee zoga nwaanyị nwa bekee zoga wishi ya. Ọrịa ahụ ga-ekpọrọ nwaanyị nwa bekee. Ele na mmiri ga-eji were ọgwụ na-anwụ isi ọkụkọ gala onye ọzọ. Nwaanyị Igbo chi eji emegide. Hụbela nga ụmụada bịara mitin mbụ. Hụbela nga ndị dom mega mitin ala Igbo. Jọkwụrụ onwe gị onye ka eji emegide. Yes, enwere 1 or 2 cases. Enwere nwoke na nwaanyị ya kogani ka ahụ bakwala obodo shi ụmụ nwaanyị ndị n'obodo emegidega mụ jee lee ihe emega obodo ị ga-ahụ town hall danụchi ụmụ nwaanyị ndị obodo ahụ hụrụ ya. Iwala ụmụ nwaanyị megagharị ahụ so elekwa na ele nga eshi emegidega mụ achọrọ m ịwa akpa eshi emegidega mụ emegidega tuga ma ashi that anyị act on another person's narrative. Something about Hani Kaija act in our place to make sense. Many of them now humana the truth and I humana. Uche mwa tamama. Egashi biagi sharp report. Or biagi sharp the chinedu. Makishiga chinedu ahụ. Chinedu ma hemero ji udurishia. Ana magigi bishiga piri akpa usoro shige. Nwanyi Igbo jege ejije. Ana ejije nwoje ga-arị mma. Alugala muhe. Ohi hụrụ nwanyi Igbo fu ya hapụ ha ọ ga-eme na mega ha ọzọ chọrọ ime ihe ndị nwoke emere. Ime ihe ndị nwoke emere ele ha ga-enye gị. Gị na-eme ya na-eme. Gị ya ga-efu isi abụọ ọ gị ya ga-efu ọdụ. Eleghị uru ị ga-eri ya. She mere ihe ndị nwoke mere.
Maazị ịkọwarala anyị ka ahụ ọfụma, ịkọwarịrị ya kọwaruo ya ụlọ. Ihe m chọziri ka anyị kwute maka ya ugbu a bụ ihe gbasatara ezinụlọ. Ezinụlọ bụ ihe ọzọ anyị ga-akọ maka ya. Maazị ga-akọwara anyị nke bụ ezi, nke bụ ụlọ, otu o si ghọta ya. Mụ aghọtakwara na ya ama m ọkwa nyawa ebe ha anya na enyi nna ya oge anyị na-emebu omenala Igbo efula ka ha kọwakwara ezinụlọ a mbụ. So nchọ ka maazị biko ka ịkọwatụkwara anyị ọzọ ihe gbasatara nke bụ ezi, nke bụ ụlọ, na otu ezinụlọ si wee bụrụ otu. Ime na Nwaada, anyị ma na enwere otu ihe iche obiọma akpa gị. Ndị nna nna anyị hụ amahụhie enweghị ga-akọrọ nwu amahụhie. Ndị nna nna anyị hụrụ baba lee obodo ri maashị ekwesịrị iji ime obodo ya arị mma ụkpa anụ ahụ mmanụ ri, that's the human body. Ọ njụka gị beta obodo enwere okwu ihe gbasara central shrine na mebido from ezinụlọ then nkọwala gị ochiri ma affect obodo. Na ezi wụ a word, ụlọ wụ another word. Gile anya kewe ofu okwu eweka aha abụọ ọnụ asị ya ezi na ụlọ, ya wụ ihe kwugawo ụzọ ha abụọ. Nini wee ezi wụ mbara ezi nini wụkwa na ụlọ wụ ụlọ nga ibi, ime ụlọ nga ahụ ibi, ime ebe ahụ ibi, eme mkpuke ahụ ịnụ, ọ ya wụ ụlọ. Okwu ezinụlọ ha ekwugo okwu ụzọ ha abụọ. Ịkọwala gị na enwere ụzọ abụọ. Kama onye Igbo ga-eji otu okwu dị akpa nwa bekee jiri ji otu okwu shaka ya famili, asị gị na ọ wụ ezi na ụlọ. Ọ njikọ ejiri gwa gị sị gị agụcha na nna gema ntị o, achọrọ m sị gị kpara okwu kpafu ya otu akụkụ. Agụcha na nna agụma na nne na ihe nwekwụkwa gị agụcha na nna agụma na nne wo ana na achọra gị agụcha na nna na nne asị gị na agụcha na nna agụma na nne wo. Ha gba gị ụda otu nna nwere ike jiri mmanụ ọgụ ị na-abịa ibe mmanụ ọgụ ahụ eji ya wụrụchi agụma nwekwa nne ji ya wụrụchi nne ji nwe nwere ike wuru ụmụ nwaanyị isii mụrụ ụmụ ọgụ ahụ. Enwere ya ụmụ nwaanyị isi ahụ mụrụ ụmụ ọgụ ahụ na agụma nwekwa nwere ike nne ji mmanụ atọ, nne ji mmanụ nne ebe, nne ji mmanụ abụọ ebe, nne ji mmanụ ise, nne ji mmanụ isii ebe. Enwere ya achịga agụcha na nna agụma na nne na-akọwala gị si nwoke Igbo ọbụla adụgaghị anya si ihe o kwesịrị iji arị. O nwere ike ịlụ ụmụ nwaanyị abụọ, atọ, anọ otu ri akpa ike ya jiri ri. Ọkwa na ihe mere nwoke eji wuru anyị eji elegide ezi ya na ebe a nụrụ ezi ahụ oke na ọnwụ ya ịhazi. A na-abịakwanụ ke nwaanyị elegide ụlọ maka ụlọ ahụ nwere ike ri nga abụọ, ọnga atọ, ọnga anọ, ọnga ise, wuru otu shi akpa nwaanyị ile ojiri. So okwu ezinụlọ ha ekpugawu ezi ahụ nwoke ahụ legidere n'ụlọ ole o nwere, ọnụ ụlọ ole o nwere, ya wụ mgbala. Maka ụlọ mgbala ya wụ ọnụ mgbala ile ka o nwere, ya wụ ezinụlọ. Ya wụ nwoke anyị ga-anụ ihe gbasara ezi na ihe ọzọ anụkwa ime ya wụ abịa ihe gbasara ihe nwa bekee ji akpọ protekshọn. Ị ga-giba ama ị ga-epu ụzọ chi eji bifo ga-aba, ị ga-epu ụzọ okwu ezi nwoke ma tupu ga-aba ime ụlọ ya ka ị ga-ahụsụ. Njikọ abịa obi eji arụfụ ịba ama mgbe onye Igbo obi ga-ahụ obi ya. Obi ya ahụ ka ị ga-epu ụzọ okwu tupu ga anabacha gị obi ana-agwa gị ma ị ga-aba imiyo ma ị ga-aba imiyo. Obi ji anụ ọnụ ụzọ echi aba obi ka ị ga-ahụsụ tupu anabacha gị obi. Agwazi ha nwaanyị nwe ụlọ si ya wee ala m ndị ọbịa mee ọjị
kwishiriri pahala nworie tupu agwa ndị n'ụlọ nwoba akpọọla ndị bịara obi ka ị ga-epu ụzọ basuo ọwa ezi ka ị ga-epu ụzọ hụ tupu ga aba ụlọ nwoke nwe obi nwoke nwe ezi nwaanyị nwe ụlọ abịaghị gbasara ịzụ ụmụaka ihe ndị ọrị mkpa ihe nne abịaghị gbasara ịzụ ụmụaka njika ndị Igbo ikụzila nwaakịrị ihe ji ebido mgbe a mụrụ ya ọhụrụ nene ka a ga-eme a na-akọrọ ya akụkọ ufe ji ele ndị ji aka akụkọ ufe ahụ ị ga-ahụchi ọtụ n'ime mmọnwụ ndị nne ga na-akọrọ ụmụaka akụkọ ufe ga na-akọrọ nwa akụkọ ufe enwekwa nkwara ma ndị nne jikwa abịakwa agụrụkwa nwa abịa kwuo kama ọnwụ ndị nne ji akọrọ nwa akụkọ ufe ahụ a ga-akọgide nwaakịrị akụkọ ufe kọgide akụkọ ufe ya mee nwaakịrị ọwụmara mmanụ gbama ebe afọ 20 ọwa afọ 30 ọwa afọ 40 mma ahụ nna ya a na-akpọrọ ya jema ọgbakọ ụmụnna hụrụ ya ọ fụọla from akụkọ ufe ha ọ na-ahụgazi ihe emega in real life nna ya akpọrọ ya jema ọgbakọ ụmụnna mma ahụ jila je mụọ ọrụ mma ahụ jila je chọma ha ọ ga-eme eji mana ya ụzọ ọ ga-esi mema ha ọ ga-aba na uru ma ha ọ mụcha n'akụkọ ufe aka nne ya maka onye Igbo amara na shida nwaanyị ga-eji olu nne ji obi nne n'ọchọọ nwaakịrị owede zụọ onye ọzụzụ enwere ebe ọ na-ga-erugharị m ebe ahụ ọ ga-afụ wụrụ ụma mmadụ mma ahụ maka eji ebido chime ọnwụ nna ya kpọrọ ya na ji aka nna ji aka ike ji ya usoro ndụ maka eji achị gị a na-eshi ụlọ ọwa aka nwaanyị ụlọ ha gbago aka nwaanyị a na-eshi ụlọ mara mma pụtawa eji pụtawa ama maka ọ nwaanyị ga-azụma nọọsụma bifo nna akpọrọ eji eshi ụlọ mara mma pụtawa ezi pụtawa ama ịhụrụ ya mma ahụ ọwụ ọ ga-ebido n'aka nwaanyị ọ ha gbago ụlọ ha gbago na a na-esi ụlọ mara mma wụ ha ahụ ka akọwagara gị na ọwụ ebe ahụ ka eji ebido zụwa ụmụaka iwala zụma nwa ọzụzụ tupu nna aba ji aka ike maka nna nwere aka ike ọwụ nwaakịrị ode amụrụ ọhụrụ ị ga na-eji aka ike handụle ọ nwaanyị gakwa ejikwa usoro nwaanyị ahụ usoro ahụ megide nwaakịrị ya ebido kwumụka meme ihe ndị tupu nna aba were aka ike bịa eji esi ụlọ mara mma pụtawa ama hụrụ ya ha ahụ ebe ihe niile ga-esi ebido ha na ezinụlọ wụ akụkọla gị akụkọ di na nwaanyị akụkọla gị akụkọ di onene somebody that have mastered something so asị gị di nwe ụlọ agbagagokwu ya wụ onye enwe na nwa ihe gbasara ụlọ ihe gbasara ezi ihe gbasara nwaanyị ihe gbasakwara ụmụaka onwe na ngwa ọ mastala those concepts ọ mara na ọ ga-eji mee ya ọ ha mere o ji ọ wọle master ya wụ di nwe ụlọ di nwe ụlọ ahụ kwanụ nwaanyị ahụ ọlụ ara gee ya ntị ọ ga-emechi ama ya nwaanyị ha egbugbo nwaanyị ụfọdụ wụ eji ha ekwekwa nwa eji ele ndị di nwe anya maka mmadụ lema gị ụmụaka ji ga ụlọ akwụkwọ gị bụ ụlọ akwụkwọ hụ onye nkụzi gị ọma ahụ kụziga na nene ka ọ kpara akụziri gị na enweghị ihe ọma enweghị onye ahụ ga-akụzi gị awa enweghị onye ahụ ga-ekwu njụ ka gị jee lee ụmụaka ndị eji agba asị gị onye gbara lasta klas jee lee ya anya ihe ahụ ụlọ ga-awụ ọ bụ onye nkụzi ahụ onye enweghị ihe onye ama ahụ kụziga ọkwa na ihe mere ọ ga-ewetu onwe ya ala mụ ahịa ọhụkpakpọ dị nwaanyị na di imeperela anya gị were uche gị hụ ma di ahụ lụga gị onwe ihe ọwụ enweghị mkpa ị ga-eji mee ihe ekwu ụka ahụ ga-ewere ya ụka bara uru ọ ga-eme ihe ọ gwara gị si gị mee ọ na mmụọ baba wụọ gị ahịa ọma ha baba mee ha ọwụm eme gị gabachiachi na onye ekwukwara ha rịkpa ma ha gaa na-achọmazi ị ga-esi mee ya eme ọ na-awụ ya onwe ka ya kwesịrị ịgwa gị ya ọgwa ahụ gị ya wala onwe na mgbe ọ gwara gị ya ị ga-ahụ ya ntị enwere ya so asị nwaanyị maka di ya ụzọ ha echiri di ya ewere ya nene ka akọwagara gị abịa na ezinụlọ nwoke eji anụ ihu
njikọ o ji nụrụ eji nwaanyị anụrụ ụlọ nwoke eji anụ ihu he nwaanyị eji eso di ya na-asụ ụzọ ya na-eso ụzọ ahụ di ya asụrụ na-abịa maka nwoke eji anụ ihu jide mma na-asụ ụzọ ahụ na-eje nwaanyị na ụmụaka na-eso ịwala nwaanyị nụrụ ihu achịghị nwaanyị maka di ya ụzọ nwaanyị pụrụ di ya ihu ha chere di ya ewere maka enwere ha chere nwoke mma na mma ka anya ndị ọcha wuo otu abịa asịghị we are equal partners enweghị equal partners na omenala Igbo nwoke na nwaanyị enwe equal partners nwa ọwụ onye ọla nwere rolu opilega enwe mmaga adịghị ji were equal partners ya sịga na equal partners n'ihi mere lọhụ ya kpọje ebeke nna gị hụ gaghị ebiri ebeke nna nwaanyị o ji were ya kwụrụ ụgwọ isi gị ga-akwọ nnukwu isi akpọrọ ya enweghị equal partners ndị mere ihe ndị kere ọfọ amụrụ na ihe mmụọ mere Kenya n'ọfọ ọ nwoke ga-abịa lụlụ gị amị mee omenala n'ime kpọrọ gị nwaanyị jere ije dị ọlụlụ ka ọwụ kama kedu anyị dị ọfọ equal partners nọ ọwụ na ahụ equal partners ọwụ nna gị ka ọwụ ọ dị gị ka ọwụ ọ njike nwaanyị Igbo eji akpọ ya nna anyị maka ishi aka nna anyị mụrụ gị afọ bịapụ nna ke ga ya wụrụ nna na nwa shia na alụmdi na nwaanyị eshi ọla nwaanyị kwesịkwa n'ikpe ịla di ya ugwu asị nna ya ọ eshi ahụ ka nwa ga-ebido nwema nsogbu na alụmdi na nwaanyị aga m achọ next week ka anyị tinye aka na ihe gbasatara nwaanyị ịkwanyere di ya ugwu maka ịma na obodo anyị nọ ihe anyị kwuru na ndị ọcha na-asịkwa mee nke a mee nke na nke ha anaghị anọte aka ha lụọ alụ ọ naghị anọte aka ndị otu ụmụnne m na ụmụnna m nọkwa hie aga m asị na ọsọ aka ụmụ nwaanyị ka o si n'aka ha ụfọdụ o sikwa n'aka ụfọdụ aka ụmụ nwoke ndị a nọkwaghị ya maka na-ekwere ịma nwoke enwere mama m ji akọwa enwere nwoke ndị ma alụchana ahụ nwaanyị tupu nwa ama ahụ enwu chọrọ n'ebe nwaanyị so many of them out of that frustration jari act somehow some of them just control onwe m ịwara enwekwa n'ụmụ nwaanyị ndị akwahụ ndị mara mma n'o kama nsogbu nwa nwere wụ asị evil communication corrupt good manners nsogbu nwa nwere many of them were either enwelega from the night or people ndị nwoge ga ntị ihe mezie nwa na feel nwe ihe na-eme asifu enwere ihe nwe agahụ nwa na lụmazi ọgụchi inwe aha ahụ nwa afọ from ndị mara mmanụ nwa wowoza maazị m ga-achọ ka ịkpa nke ọfụma next week because o socha na ụfọdụ na-asịkwa dat na ụfọdụ anọtaghị na nwoke because na ha bụ ndị owu mmiri na ha spiritual husband agwụjenye mmadụ nsogbu kama agwụ uke gị agba uke gị ịwala agwụ uke gị agba uke gị so ọ oke n'ọrụ gị ịpụtụ ya to check oke ya ma ndị owu mmiri oje disturb nwe niile mere aka m ndị ahụ bi ebe ahụ ibio niile mere owu mmiri ahụ emebe nwa nwanne nwa akwụsị ụzọ lee ndị polisi paa ndị polisi ọkụ so gị hụ polisi isi gara mma gị hụ moto isi gara mma ga-aba moto na-ala gị owu mmiri mma gị olonu nwaghị ihe nji achị ọchị ihe anyị kwuru ugbu a maka agwụ bụ eziokwu ịnwe ọ na-abụ na-ekwu okwu oge nnọkọta anyị na-ekwu okwu a na-agịsị unu agwakwala m ihe a unu agwala m ihe a because eri m nri agwụ so people agba m ihe nji ekwu ya doo beti nri ihe mmiri bara m riri nri agwụ bụ nna m dere onye ọcha bụ eze ebe anyị obodo anyị so ọ na-abụ ebute ikpe bịa na ama ihe anyị kwuru obu anyị dịrị chikwara ugbu a how many over 100 years that obu ka dịrị chi aga m ga visit ya 2022 ọ na-aba eburu everything bịa eburu ikpe bịa buru nke a buru ntamimo butere ya
ọ bụrụ na asị gị na ada gị nra ma ọsọ ntị sị gị na ọkụkọ ka ihe weta si na-ewu iweta ya aga na-agụ ahụ emechi ha ga-eme na-agụ enye ndị nwunye ya sị ha gaa shienu. My grandmother that time echicha anyị niile na-eri this thing. So a ga-ekwu nsị na ndụri ndị agwụ so na ihe ọbụla gbasatara omenala Igbo na m ga-atara anyị kipuo ya because ama m one day agwụ achụrụ m bịa biko anyị ga-ekwu maka ka because sometimes o nwere ihe m ga-eme asị m agwụ ọ na-acha gị but ugbu a butere ugbu a na agwụ na-achụ mmadụ dede anyị ga-akọ maka ihe a next week because o nwere ka o ruru m ọ gbatụtara m nke a metụtara m n'ahụ ụmụ m ga-achọ ire ma ha nụ nke a nata na ihe gbasatara agwụ na-edu mmadụ maka ikwu etu isi ekwute Igbo na agwụ na-edu mmadụ. So at least agaghị m asị na m bụ owu mmiri, agaghị m asị na eze nwaanyị na m nwere anything with eze nwaanyị with me. So ugbu a ikwuru ya ọtụtụ m ga-ete cheki ọ dịkwa possible ọbara ọ dị possible na gị mere sa ọ dị possible na agwụ gị isha mmiri mba ọ dị possible. Is it serious? A na-enwe agwụ isi na mmiri? E nwere agwụ mmiri na ọrụ ya bụ ndị owu mmiri na ndị eze nwaanyị. Oke nke m abụghị onye owu mmiri na-eri m ihe mere ka anyị kwụsị taa ma erile ka anyị kwụsịte ya taa ka anyị kwụsị ahịa taa next week anyị mara na anyị na-akọ ihe gbasatara agwụ then anyị ga-echekwa ihe ọzọ anyị ga-etinye na ya ka anyị kọzuo okwu owu mmiri agwụ ha niile anyị ga-ekwu maka ya next week. Dede biko achọrọ m inye advice onwe ha itinyere anyị ọrụ na gbaghara na ma ọ bụrụ na m anaghị asụ Igbo ọfụma biko na ana m asụ Igbo ọfụma bete ma ikwu ụdị ihe o nwere ihe ị na-etinye English agaghị m skuul ebe ọ na-abụ complete vernacular biko bete biko nye anyị advice ihe gbasatara otu topic anyị kwuru taa ihe gbasatara echiche ụmụ nwaanyị na-echi na ezinụlọ just were adụ anyị ndụmọdụ just for 1 minute ka anyị mechie okwu a taa. Okay. Ụmụnne ndị ewonu kacha ma ụmụ nwaanyị ndị ada Igbo ekelela m nnọọ enwekwana mma ịchị nwaanyị echi na-echi kama anyị kwuruwo ha emejiri emeji eji akpọ ya nwa mma. Nwaanyị nwere ike ichi ihe nwaanyị eji echi kama ya egbula gị isi ọ nwaanyị ka ịwụ maka e nwere ihe mere chi gị ji eme gị ga-awụrụ nwaanyị ụwa nwaanyị kwana ụwa mara mma kama ọ chikwa anyị na ji elega ya akpa na-achọcha anyị tile ụmụ ihe ndị uche kacha ma anya ndị ka anyị wụ ụmụ nwaanyị kpara ego maka o ji arị mma ọ njikọ o jiri mma nwaanyị lụọ di tupu ya akpa ego maka nwaanyị alụghị di kpa ego ọ ga-eme ya o nwere ụdịrị agwa ọ ga-anakpa gị enwe onye ga-achị ya mgba enwe onye ga-eji anya ya ma o mee nke na iwe wega enweghị etighị ya ọbụ olu o nwere ike ịlalụghị ya wụrụ ya kama aga m achị anyị wetuo nwaanyị ala ma achị anyị wụ nwaanyị ma akwanụchi e nwere nganya isi maka achị kpara bọọlụ ochie ejilari erila ukwu erela toolu ogologo mmanụ gara ya elu iwara abịakwanụ ka ezinụlọ aga m achị ndị nne kacha ma ebe ụmụaka nọ ndị nne mara ihe nwa kwesịrị imere ya nne marakwanụchi ụmụ gị legaga anya ọkwa aka isi nwoke ka nwo ga-eji ndị ka nwaanyị ga-eji ji ebe ka di mụ na ndị ka nwoke ga-eji lụọ nwaanyị ama m chọọ na gị ka ọ dịla ọ dịkwara gị adị gị kama o ji arị mma nwaanyị kwela dị ya okwu ọ na-afọ ma na adagata dị ya ụta iwara bụ nwaanyị bịa dọcha ya di ya shiga agụgọ o ji alalụghị iwala o ji alalụghị maka e nwere ndị gụrụ afọ nwochi nwoke nụrụ uke nwuche ụmụ nwaanyị nụrụ uke nwuche anyị na-alemakwala ihe pụta ugbo kwesịrị iji arị ọgwụ ekwesịrị iji arị maka ọrụrụ oke ahụ gị da na mmadụ na gawa onye nwa eke ya ọ ga m azụ ụlọ nwoke chọrọ chi gekwela egwu ya ihe ile a ga-elekwanụ gị nwaanyị ọlalụ ụmụnne biko nụ ọkwanụ akọ na uche ka eji ebi ndụ ya eto ogologo ma kwanụ mma ekelekwala m nnụ ndewonu ndewo na-anụla anụ from Maazị Ezemmuo Ihechukwu Anyanwu dedebe Ezemmuo daalụ ka chifo ndị bịakwanụ nọnyere anyị taa ma ndị 1,500 people banye na TikTok. Thank you so much everyone. Ndị agwanụ m na aga m akpọwa n'aha onye nna akpọga aha biko gbagharanụ
With energies na my sister Blessing Allison ịbatakwara nne m. Thank you for joining us. Thank you so much. Ndị ma ọzọ ahụkwara m gị ka ị batara na TikTok. Ndewo unu. Emechaa asị ka a chụọ ewu ojii mgbe chi na-ejibeghị. Ụmụ nwanyị unu anụla n'ihe dede Maazị Ezemmuo gwara anyị. Biko unu ka anyị niile gbapụ ya n'ọsọ taa until next week. Ka chi foo unu. Well,